Igbo ekele m unu. Lolo Nneka Chiemezie na-ekwu aka na-ewetara unu ọnọdụ Igbo dịka ihe anyị na-eme bụ ebe ọbụla ihe mmekpa ahụ na ihe mkpagbu ahụ na-eme ndị Igbo anyị na-aga bịa na-ewetara unu eziokwu ka o si eme maka na ihe nchọpụta bụ na Nigerian media ihe ọbụla gbasara ndị Igbo ha na-achọpụs ya ebe anyị nọ n'ụbọchị taata unu ga ha ahụ na ka ụmụnne anyị ndị nọ na Spanda nọ na Texas na-ebegharị akwa dịka eji were katapila na-akụrisi ihe ụmụ Igbo na-arụ na Spanda ụlọ maka ndị a wee nweta Spanda nwa bụ na Obasanjo nyere ha ya mgbe a na-eme privatization ha were ya ebe a bụ ọhịa enwere uru ọbụla mana today ha chọọ na ọnụ ebe a dịka ebe na-eweta nnukwute ego na-akwụ tax na sọpọtụ gọọmenti recently ka anyị bịa hụ na ha afụgo na anyị arụchala ọ na-aga ha na-amịbata nwayọọ nwayọọ anyị nọzire dịka last week wee fụ ka o si efegharị n'anya mmiri fụ ka katapila si na-arị ụlọ ndị mmadụ na-arịtu ya ka anyị ji wetị ka anyị bịakwa ka anyị wetara ụnụ ka o si wee mee onye mi na ya nọ ebe a nwanne gwa ha aha gị afọ mụ Chukwuma Ileka PA to CSO of Spanda. Okay, onye nwa PA to CSO Spanda ya nwa na-akpọgharị anyị n'ụbọchị taa ka o gosi anyị ebe akụriri ihe ebe anyị na ugbo abụọ new site Spanda new site ihe awụ Spanda new site you can imagine ụdị ego a ebe a arụsị agha ndị mmadụ bido ahịa ụdị tax na ụdị ego ha ga na-eweta na gọọmenti mana tata bikos na anyị bụ ndị Igbo na a na-achị ha na-eme anyị ka eji rigo ya biko na unu ga-eche anyị ga-ewetara unu ka o si na-eme ndị ọ metụtara ihe kpatara eji na-eme ya ndewo Igbo bụ Igbo dịka anyị si na-agwa ụlọ na mbụ ihe abụcha ụlọ ahịa ndị mmadụ rụrụ arụ ụnụ mana ihe awụkwanụ ngwa ebidoro 2 naira Awolowo nyere anyị na ka a lụsịrị agha ewere 2 naira nye anyị ka anyị wee nwee ike ịhụ na egbutọpụrụ anyị after Awolowo kwuru na ji agụụ as a hunger as a weapon of war mgbe ha sị na ha agaghị emeri agha Biafra were gbuo over 1 million children of Biafran nation. Then after the war onyekwa anyị 2 naira to finish us up ngwa na omeho ihe nchọpụtara ugbu a na President Buhari Tinubu tekere continue from ebe Awolowo kwụsịrị from every indication ihe niile nke ha na-eme o gosiri na o continue from ebe Awolowo kwụsịrị ọnwụrụ ga-erote the build up to 2023 election Amusu former governor of Ogun State pụtara kwuo na wepụta anyị nụrụ ka audio nkata ya na our current president Shetima kpara Shetima wee na vice president kpara Shetima vice president kpara wee na-agwa ndị Yoruba na ha na-agba ndị Igbo nkịtị and ụlọ n'anya hụ na policy Buhari from now continue to Tinubu. It is quite unfortunate that you people are living in a hard way. When the Igbos are shouting, come and invest in your motherland, you say, oh, we are one Nigeria, we are one Nigeria. Look at what you got in one Nigeria. When Mazi Nnamdi Kanu prophesies about this incident that is happening presently, back years, many people say, oh, look at leave that foolish man, you don't know what he's saying. Today, is it not happening in your present eye? When the Shetima, the vice president, is having conversation with the so-called, the former governor of Osun State, having conversation with him, what they are going to do to Igbos. Today, is it not happening? Look at what you are gotten in one Nigeria. They are telling you, oh, invest in your fatherland. Nigeria is one. We are one. Oh, we love you. But whenever they pronounce love, it is a hatred to the mankind for the Igbos. But you people afraid to live. Now today, you are living in a hard way. President Buhari Tinubu continue from ebe from every indication. Ihe niile nke ha na-eme o gosi na o continue from ebe Awolowo kwụsịrị. Ọnwụrụ ga-erote the build up to 2023 election Amusu former governor of Ogun State pụtara kwuo na wepụta anyị nụrụ ka audio nkata ya na our current president Shetima kpara Shetima wee na vice president kpara Shetima vice president kpara wee na-agwa ndị Yoruba na ha na-agba ndị Igbo nkịtị and ụlọ n'anya hụ na policy Buhari
from now continue to Tinubu, even a policy how to strangle Igbo business. Unfortunately, they are about to go back. Makana ha be eti go be importation. Omu be bitana ya, be bakona me eji gba man kiji ship. Ah there na ngwa ya, ah be another one. You know, ihe we ria elu, ha hu na nka ha na ha work. Ha gba ya la tupu my ọrụ bekee gba lahaji, bank lahaji, lahaji. Ha hu na I can strong. So what is in the man now? We make the attack. Odo. Ebe no na azụ ahịa. Mana Chineke nke ndị Igbo. Chineke nke anyị na-efe. Ọ bụrụ na Chukwu ekwe ha ka akpọchapụ anyị n'agha. Ọkụkọ ka ekpochapụ anyị oge esi ize ego anyị niile na bank. Ana m agụ na ndị Igbo ihe wụ another face. A sị na chịkọta onye ụwa achụpụ anyị ebe ahụ dị ya mma. Ihe a na-abụ a wake up call to ndị Igbo. Na ọrụ ole mgbe anyị ga-ewegharị ọnọdụ. Ọrụ ole mgbe anyị ga-anọgharị. No excuses. Ọ bụrụ na ndị nna anyị ha enweghị excuse. Mgbe anyị ha 2 naira. Mgbe anyị ha 2 naira. Ọ ga-alụrụ agha. However, they did not try, they did not give any excuse. However, I think in this time and era, we will do better. No more port na Igbo. How the hell reports? No more they won't put it. I they take the bull by the horn. We tell them the more go do the rubber. But I one a little bit expand. But all my hand again. In the name we are to Lana Navy. I don't see a blue container Lana Navy Metaya. In the outside I shop here. In the outside you have to tell her we are like Kano. From Lagos to Kano it's over 12 hours. Lagos to Alibu is less than 6 hours. In the Batin told the roller by the Man, I can't they to tell them to John Robo. And I like them, the governor and I like you. Yeah, what did you? Hannah. By Tata would say so. President as panda. I got why to John in Tembo. Kawari Kahasi, Honey Jessiwe, Jenna, say so. Ndewo. Because one boy had you will tell Bikonu, Afamo, Polinus Ojuku, CSO of Aspanda. Over 5 minutes. Association. Because all the robots needs to Kagaraga, been a Thursday. I know. Ofunde we buru caterpillar we bia. We na couldn't see FIA government property, government federal government in the state government. We na couldn't. We na juzi on a mean na federal government and with the light in your property. Na state land. Because then you have to pay Ganiru. I want to know them privatization. Ka onu wetereba to privatization. Because ono da kwadu solo ndo ozo maka na mana mgba ha ke 1004 keso wepe enwe total property federal government ha privatized. Okwo wota kunu chi wenweta nke onu. Yes, I ga nu solo. Ese ndo ozo si enweta nke I ga nu solo enweta ofuma. So man ọzọ bụ mgbe ọ bidoro rụba approval kedu ebe unu kwesịrị iji nweta building approval or from federal government or from state government or from federal government ka si nweta approval anyị. Okay, enwere iwu nọ na Nigeria n'ụwa nke anyị ma mbụ na ịnwetacha approval from property federal government nwe ga-agakwa weta na property state government nwe. Oh no, enwere iwu dị otu a. Okay, tupu abịa akpọkpọ ihe a enwere ka esi kedu ihe na-akụrụ dị iwe ha ji wee kpọkpọ ihe a. Thank you very much. Onweghị ife mma akọwani si na ihe fa iwe ha ji wee bịa kpọkpọ ife a mana anyị nọ eburu katapila kpọrọ ndị polisi bịa gbaa anyị tia gas tụsị anyị kụrisiwa ife amụmụ anyị ji ego wee rụọ. Enyeghị ụlọ notice. Enweghị notice enyere ọnụ. Etu a ka ha ji wee bụrụ nnọọ katapila kpọrọ ndị polisi buru tia gas bịa gbaba ụlọ bịa kụrie ụlọ. Igbo bụ Igbo ọ na-anụ ya ịma na anyị na-ebe akwa na Nigerian media so n'ihe na-asọfọketi ndị Igbo. Oge gara ya na-enwere nkata akpara maka ndị Igbo. Oke mgbe anyị kwere experience this hostility mana Lagos ebe anyị nọ mana ihe niile bụ kemgbe 2014 ruo kịta ma business policies ma itinye ego n'ihe eji agba ahịa ma taxes anyị na-ama na ejikwe na-emove forward. Ọ dịghị ka nke ahụ etu
na ihe ha na-emezi ugbu a na-abụ ime attack our business, our source of income, maybe to destroy us. Now, ihe m chọrọ ka Igbo ọbụla ndị isi anyị ma ọ bụrụ na anyị nwere ndị isi ghọta na anyị chọpụtara na e nwere form of genocide against ndị Igbo in style. Ọnụ n'anya ihe na-eme n'ala Igbo, mmadụ dịka militant pụtara kwuo na federal government